Ndewonu ndị nke m. Nwanne anyị nwanyị bụ Evangelist Amaka Okwuoha, onye amara dịka Chioma Jesus, bụ onye ama ama na-agụ egwu ụka, bụrụkwa onye oziọma nke Chineke, azụọla ụlọ ọhụrụ ọ kpọkwara OKEMMUO-VILLE. O wepụtara ihe onyonyo dị egwu nke ụlọ ọhụrụ ya n'Instagram, tinyekwa ebube dị egwu na-ekwukwa na afọ 2023 malitere site na ngọzi nke Chineke na ịhụnanya ya. Nke a bụ ọrụ onye nwe anyị jikọtara. Anyị sokwa nwanne anyị nwanyị bụ Chioma Jesus aṅụrịkwa n'ihe ọma Chineke mere ya na ezinụlọ ya, ya mekwara ya ndị ọzọ na-arụsi ọrụ Chineke ike. Daalụkwanụ. Aga m aja gị mma si n'ebighị ebi ruo n'ebighị ebi.